drive all the way from KL to Johor and to Singapore. All Singapore I know. But if you put Angida, now you sabi. So welcome to Singapore. Welcome to Johor Bahru. As our brother bring us today for this little celebration, for this little gathering. It's not easy. Onye mmadụ na-eme gịnị akpụ ya oku. And no mmadụ ka akpọ ome gịnị ọza because anyị na-abara unu na ifo gbamgbam unu ọbụla anyị na-aba onwe eji abịa odumeje bụ nnukwu mmadụ etakwa ọga ndị ọga chairman jara one squad ọ dịrị izi onye si na ọdị izi ogo 675 na Nnewi lụọ ya njiri ọmego na osiri na ada. So we are highly welcome. We are happy to bring us here. Since I've been in Malaysia, this is the first time I've been to this country, this state. So it's easy. And this is now key change here. I go Langkawi. I go every Nigeria. Magentin. And this is Kim Evediche. Kibuta Singapore. Ask him now. Chineke na melio dio na. Can I me every year? Celebration will never end in our life. Every video. This is the first day. Day one. A lot of fun. I get my game. I want everything on it. Very ready. So as we are opening drink, as you're opening this drink, Chineke na bi ni go gra na bunana. Oye mela anya. Chukwu na ndana. Ebe si bia bụ gịnị ani Igbo. Enwe ndị si Thailand na-aba anụnwa. Me Chukwu na okuke ma ebe ọbụla ndị Thailand na-efesikwa gozie unu. Mana enwe bụ ndị Igbo, onwe ife na-efe ndị Igbo. Ife na-emere ndị Igbo ife ya eme gịnị ya gozie anyị na-eke gozie anyị na gozie anyị na gozie anyị na nkwọ. Ego ka a na-ekwu okwu ebe agali ofugo ego Igbo. A sị na ego ya bela anyị. Sị na anyị adị oturu odi Igbo nnukwu. Anyị adị akwete. A sị Chineke biko ife a na-ayọkwa bụ ndị nna dị ndị na village na-agba anyị mgba. A sị m ife ọbụla bụ okwu ọjọọ ife bụ oturu ose fakwu n'isi anyị. A sị na ọ ya ele. Nwoke ọbụla na-abịa obodo anụnwa ya akpata ego. Maka na ọ dịrị izi ife 18 hours. Onye gba aka bịa obodo anaba ọ ya gba aka na. Nwaanyị gba aka bịa obodo anaba ọ ga-agba aka na. Blessing upon blessing, investment upon investment. Open door must open door. If ọbụla bụ blessing ka anyị na-ayọ. Eke o, imiga o, any problem. Cataclysm over. This year we go enjoy tire. Yes. Enjoyment is an enjoyment. And instead of you to be in a sorrow, better be the enjoyment part. So I believe that God will do it for us more and more. As we're opening this drink, we are opening our destiny. We are opening our closed doors. May God, may Chukwu Okike Abiama bless our land of Malaysia, the land of milk and honey. May Chukwu Okike Abiama bless the land of where we come from, the land of Guinea, Nigeria, the land of Igbo land, the land of Biafra. Bless everybody here. In our mighty name of Chukwu Okike Abiama. He said, Onye biaka na nya bele mdo. Ezudo Joto. Tomorrow I am manzu, I juzu ebi, I George, I Edo. Akwada. Tomorrow ebu ofo, eti ofo na give mebe. Wow, na we dey here. This name da limeka. Na category na well. Na kwaje no manya enjoyment. Yes. Fans of superstar. Yes, fans of superstar. Enjoyment no dey for heaven no, brother. Monster confirm.